Here Sorodo Kosaram this morning. As early as 4 o'clock. What's I in the I have not made a motor. Hola, mi na feba. Sulude galap turu. O ka mi neba. Hola, mi na feba. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu chetara na izu ụka gara aga o nwere ọtụtụ ihe mere na steeti Anambra n'etiti aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo na ndị na-azụ ahịa n'ahịa main market Ọnịcha bụ mgbe ọ gara ebe ahụ n'izu ụka gara aga n'ụbọchị Mọnde wee sị na ebe ọ bụ na ha achọghị ịpụta zụọ ahịa n'ụbọchị Mọnde a na-eme sit at home na ya ga-enyere ha aka wee mechie ya bụ ahịa ruo izu ụka na-abịa abịa bụ izu ụka nke anyị batara tata. Anyị hụrụ ọtụtụ ngagharị iwe nke ndị na-azụ ahịa na ya bụ ahịa mere ụbọchị ahụ, ma tata bụkwanụ ụbọchị sit at home ọzọ bụ ụbọchị Mọnde. Tata anyị ga-enyo anya n'ihe onyonyo ụfọdụ si na mpaghara dị iche iche nke steeti Anambra wee pụta n'ahịa dị iche iche, bụ ihe onyonyo na-egosi ọnọdụ ụfọdụ ahịa enwere na steeti Anambra nọ tata bụ Mọnde mkpụrụ ụbọchị nke abụọ nke ọnwa Febụwarị n'afọ 2026. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyoo anya na ụfọdụ ihe onyonyo ndị si na steeti Anambra wee pụta. Ma tupu anyị elewe ya bụ ihe onyonyo, ka anyị nyoetu anya na otu ihe onyonyo nke fepụtara mkpụrụ ụbọchị ole na ole gara aga, ebe ya bụ gọvanọ Soludo kwukwara okwu gbasara mmechi ahụ o mechiri main market Ọnịcha na ebumnuche ya n'ihe gbasara ọnọdụ nọrọ n'ụlọ ahụ bụ sit at home na ahịa niile nọ na steeti Anambra. Ka m pụtakwanụ. Prosperity. It is about our security. Because if you deny 20% of the work days in a year, you are dampening our prosperity. Jobs that need to be created. Incomes that need to be earned. That's what this is about. And it should be simple enough to be understood by everybody. 2024, 2025 will be very patient, pleading. 2022, 2023, we are busy fighting all of this. 2026, we are turning on gear 4. Anybody that closes any of it will help you close it for the next week. If you like holidays, we help you. But going forward, we'll now come after and take those from you and give to those who are ready to use them. At least we'll have some powers in that regard. If your market cannot open because it is your private district, I also have powers to revoke your ownership of that place in public interest. And we are going to be deploying this in coming weeks. We are still open, we're open to some conversation. But as for keeping those shops open, there is no negotiation about it. It's either that they are open or we use them for something else. Main market, for now, as it is currently structured, as our biggest market, Newi, all these markets, building materials, head bridge, this and so on and so forth. I have a meeting with their leadership tomorrow, once again, for us to have a, because by Monday, those of them, any of them that fails to be open again, going to be locked, maybe for 2 weeks, in the first instance, before we begin to take over some of them. But main market, if it remains closed again, we're going to now shut it down and
Every Monday, security guard on Anambra every Monday. Also, the major market in Anambra, which is included. Every Monday, the major market in Anambra making hammer by all your government. Hola, mi na favor. Saludos a la futuro. O kami neba. Hola, mi na favor. Nendu mo cha shop eba le ka tukucha ne ha. E bi otukula. Shop ni le pochi ne na akuto 8. Obo ni me plaza obodo ye bia Vincent self abebe. Church self abebe. Obo ye bia ne. Hola, mi na favor ogologo ebe alo ni ma afi mo be onye mepe. Ala na agba mmadi mepe. Ide craze. Yeah. Okay, pushing security. This man, thunder moboya. All the way working the door London. I've been out to the for Balania from air bridge. Keke, you have to take it. I say, but Keke, come on, quick, silly. I hear Sorodo for Solex this morning. As early as 4 o'clock. What's I in the Ezra? I have not made a motor. The Benjamin put him major. Oh, your mother. But why can I go? About why? I did a motor man from them. All the glasses again. Then they say, can go send it. Oh, my hair is super. What's on over her? Yeah, one so whatever. That's another motor. Boy, and I love him. I know I saw her stay. When I salute to say, I know by force. Oh, Martin, I hold a coach, put it. Now to go down. They have a motor this morning. Nicholas, Matengo, the Nando. Mono Martin, I on a motor. I shall escape. Yeah. I don't. And the Yakara 1 year. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo deere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ ụmụnne m ka emesịa nụ